Chalo. Onye kebu mmeji kedem. Jobaji. Ah? Onye kebu no boda. Mu abu okwe jeji kedem. Mu abu madoka. Uwakwe. Onwere uri anya na-ele gị n'obodo a. Mine na manya. Ana m ele gị ala anya ala lele ọhụ. Gochukwu. Nya aba ka ị nọ kemgbe. Na-achọgharị gị ebe niile. Papa nọ papa chọrọ ịfụ gị. Ebe abịa nọ ka ị na-abịa eme. Kifo na achọrọ m. Ọ nọkwuru gị ụta na m nọ ebe a kịta eche Nneka. Ifuru Nneka ka ị na-apụta ife. Ihe mere? Ifuru Nneka. Bịa ka m kọwara gị. Afụrụ m Nneka n'anya. Mana ife na-agbarizi m obi bụ na ịma Adanụ, Ada abụghị ezigbo ọyị Nneka. M wee gwakwa Ada sị ya biko ya nyere m aka gbadoro m Nneka. Nwa mmadụ ka kwa ya? Nne, ọ dịkwana ka ị nwekwa n'ozi. Enwere ka m si na-agba afa n'abalị na be m, ọ dị ka enwe ka esi na-arụ aka na ife dị agha mana akara m ekwe ya nna gị mana nsị ka mfo gị ka m gwa gị maka na ọ na-aka maka onye bụla jiri aka gboro onwe mkpa ya. Ife na-akọwa na enwere ozi dịrị gị a ga-ezi gị. Ya bụ na ọ ya aga ka emere gị ihe. Ọkwa na-abụọ bịa ka ebe itego emeghe nkịta ịma ife onye emechi o nwere ike ịbụ ọnwụ. Ọnwụ kwa mbiko o jiri nga isi kote bụ ọgba ahịhịa ihe okokoko ahịhịa.
Bata one. No. Imana enwere ife ntị na ị nwere ozi na ya abara gị afa ka anyị wee ya ka enweke chụpụ ndị otu ya ndị otu ndị ọgbanje na-enye gị nsogbu mana anyị mana enwekwara onye fụrụ nwa ọma dịka gị na-asị ha na uche ya dị ya mana onye ahụ abụghị nwoke ọkwa ịmakwana nne ọmụ nwaanyị ma ọtakwa m ihe na-ekwu ịghọtara gịnị eche mgbe isi m bịa ka mma ka esi wee mee ka arụ ọgba njọ amamụta isi kọ ya ọkwa ihe njisoro gị bịara ebe ahụ ọkwa ya ka anyị na-eme ife mmanụ bụ na ịmana chere ịmana ọkwa n'ife mụbụrụ onwe ya na mma na ihe kwenye m obi gị ya ka anyị bụrụ ofu eze mmụọ ihe ahụ ihe bịara ebe eze mmụọ ihe ahụ ihe bịara ebe a biko ihe m ji wee so gị bịa ebe a isi ka ịgbara afa ka amamihe kọrọ akọ ihe ahụ ihe bịara ebe imetụkwara m aka otu ọzọ biko ọkwa ihe a ka anyị na-ekwu ihe ka ị bụrụ enyi nwaanyị ka anyị na-eme ihe na agatarakwa gị ihe ahụ ihe kpatara m ebe a ị nwekwana anwakwu onye anyị kwuru ọzọ eche m iwe ezigbo eze ma mma m na-arụ a na Ụzọma ị ga-ekwe Ụzọma mana iyiwa gara kịta wezie bịa ka anyị mewe ife ị ga na-aga ndị ara ibe gị ọgịla ha ịnụkwa ife nna gị na-abịa ebe a na-agwọrọ ya ọgwụ na-eme nke ndị ọzọ nsizie gị ka m mee jụ ịnụkwa mba nụnụ n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụpenye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ aba itibọrịbọ bụ ọrịa isi ikote bụ na isi
si Kote bụ ọba ọmụ ihe ya jidekwa ọgụ n'afọ eze mmụọ be m na-agba ọkụ be m na-agba ọkụ eze mmụọ aja m anọ ada nwaanyị na-aya ara ada nwaanyị na-agba ara nkịtị ara hei nke na-emebe m ọmụ ihe jide ogo eze mmụọ jojo gịnị ka m na-afụ mmadụ ọkwa ndị otu mmadụ ka nwa nwaanyị ndị otu na-enye nsogbu otu ọgba nje ịnụgo ka ihe ga-eme mmụọ mmiri ịmara mmiri gbara n'okirikiri na-azụ ụlọ gị mmiri dị ọkwa ya oke mmiri etinye ehi mmadụ ka ndị otu ka ihe anyị ji eme ife mere bụ na dịka o si wee dịkịta ya bụ ogede ya bara ọnwụ ihe ji eme ya na onyinye ogede ya bara ya bụ bara ruo mgbe wee sịka mana otu o si na dị m ga-agba afa gbanya mba ụhụ kịta ihe eje machighata mmadụ ka ebe m ji esi mmadụ ka ifulu ụzọ anwụ gị na-agba ala ifebeghị ife agbara nwa gị kasị ihe nwetara ka nta ọjọọ mana mmadụ ka na-eme nke ndị mmadụ mba na Chineke ekwensu abụọ ya ọnụ enugo ka m gwakwa gị ada ọkwa ife ma anụ ewu ma anụ nchi ma ị ga-ewechi ya mfa ncha niile azụ anụ ewu ma anụ nchi nke nrigo nkwa anya ka m gwa gị ma dị ihe m nwa na-agwa gị na m ofuru gị n'anya onye eme gị na-atọ m ị na-eji okpuru Nneka si Lagos ụdị mmadụ gị bụ ihe nọ na Lagos ahụ n'obodo gị iji agbodo Nneka agwara kwepụ nlebụbụ nnọọ si na ya bụ nnụnụ negone alụ gị ifekwa Nneka ono si gbụọ ya nnọọ chukwu akpụcha ya nnọọ dịka nwa a mụrụ amụ ịmacha na Nneka ịma na ọmara mma uche ihe jekwuru ya otu ahụ na ya Nneka bụ onye mmadụ mmekwu ka okporo gị lai ihe ha ya onye eme ihe afịa mmụọ ga-ejizi aka m ugbu a agbado Nneka mmụọ ga-agaghị ịgbado Nneka mmụọ ga-agwa ịgbado nwa Nneka ndị ada kedu nke ọ na-afịa Nneka ebe Nneka nọrọkwa ebe Nneka nọrọkwa ebe kedu nke bụzi ịkpọpụtazi nwa nwaanyị Mama, I think this is the boy that came to look for Nneka in the house the other day. Onye nke a? Yes. Ewo. Ịbịazi ada ịkpọpụtazi nwa nnezi ịgba ya ụmụ nwoke. Mbakwa o. Nwokwa o. Wee kịta akụ nna agwa bụ nke bụ eziokwu na ọ bụ na bịa be m onwekwa isi. Ada onye ada otu ọ na-asọ nsọ. Ada ọ gbara mgbaga nsi be di. Dikwa adụ don't go just don't go do kedu ke bụ nke a ihe ahụ na-achọ n'obodo a ụnụ na-afịa nwa mmadụ abata pụtazie ọ bụrụ ịgbazie nwoke ka ị na-arụ n'obodo a gị bụ nwa ha achọghị ihe n'anya okenye arụrụ ahụ na-ekele Chukwu na ọ mataghị afụrọ gị n'anya Eke mama m ka anyị na-akpọ m n'ọnwa ụtụtụ ọ dịkwa na mbụ nsogbu kwa ka ego o si eme gị n'ebe parịna eziokwu mmadụ ka afụbeghị m nsọ m nso ebezi ka idebe ebe ya bụrụ ji aka ekpe debe na ya chọọ ya nga idebere mmadụ ka ihe m na-agwa gị bụ na adị m ime ịdị ibe ọ na mgbe ya na-enye gị nsogbu eji ebe dibịa oyibo meghị ọ na-eme ụmụ nwaanyị ndị ọzọ nke ihe ọ na-emere ụmụ nwaanyị ndị ọzọ iwepụ gị afọ wepụ afọ n'ihu nwere onwe gị jewe gị na-eme chukwu ikwu na ihe ọjọọ mmadụ ka adịghị m ya mbụ agakwana m eme ya imebeghị ya mbụ ị gaghị eme
ya bụ ofu aka nwere ike inyere gị jee ebe dibịa oyibo wepụ afọ onwere onwe gị gịnịkwa nga na-eme gbasa m bụrụzi afọ ya bụ na ịkwụsịrị ihe nwere ike ikwu gịnị ka m ma ekwu ihe nchekwanụ ka m mee a bụrụ n'afọ na ọ bụrụ ya sịrị ka ije ebe dibịa oyibo wepụ afọ ele edebe ahụ ịla aṅụ ọyị mmadụ ka mụ na gị ma na onye ụjọ n'obodo a nwaanyị dịrị nwoke ọzọ ime o kapụ mma ebe ọ bụ na ịma na ọhịa ọjọọ nwaanyị na-abụ mmanya n'elu bụrụ n'afọ mmadụ ka bịa bụrụ ibi butere bịa bụrụ ibi butere ka ị chọ mmenụ afọ m na-aṅụ ọyị mmadụ ka mụnwa gị na-agwa ihe ị na-aṅụ mmanụ mụnwa gị na-agwa ihe mmadụ ka mmadụ ka eke mma gị ichefugo eke mma gị abịa n'obodo anyị ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nne na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ na mmadụ ka emezuona anyị ga-egbu egbu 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 na mmadụ ka emezugo anyị ga-egbu egbu mmadụ ka emezuona anyị ga-egbu egbu mmadụ ka emezuona anyị ga-egbu egbu na mmadụ ka emezuona anyị ga-egbu egbu mmadụ ka emezuona anyị ga-egbu egbu na mmadụ ka emezuona anyị ga-egbu egbu nwaanyị kedu ebe mmadụ ka bụ di gị nọ wetuo n'oge mmadụ ka na-apụta asa chọrọ ịfụ mmadụ ka ebe a ugbu a wetuo ọnụ na nke a bụrụ na ọ na-ebịa jee gbọta ya ebe ọ nọ igwe ziri ozi igwe ziri ozi si ya nụgarụ niile ọ na-akpa n'obodo a na ị ga-ebute ya n'obi ya ya mere kpọpụtara mmadụ ka ebe a ugbu abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ na-agwụ mmiri ekene onwere ifu nna afụ n'obodo a na agwọ mmiri na-achụ ịnọchi anya mmadụ ka n'obodo ojukwu jiri gwadị ka anyị ide ka jiri gwadị ka anyị mechie ọnụ ịchọrọ ka ọ tụgharịa atụ mechie ọnụ mmadụ ka bụ nwanne ya nwoke nọ n'obodo a jiri ụkwụ na-aba na-atụ ya ụjọ agwọ m ụkwụrụ neke onwe na-atụ ganga ofu jiri na ụwa ya esete enye wakpa jiri aka ihe onye deka jiri aka ihe onye ị na-atụ ya bụ ụjọ isi ikote bụ ọgba ihe okokoko ọ dị ka ife iji bụ nwoke adịghị alụ ọrụ ọfụma mana ọ bụrụ na ọ dị alụ ọrụ ọfụma you come to my office I have something you come to the medical center I have to boost your immune onwe ọgwụ m ga-enye gị you become normal dị okay right ọrụ mgbe ụzọ na-aga n'ekwu nwere olu ga mgbajie ya nwere ihe udoro ya n'azụ egwu atụkwa gị gwapụta n'ụzọ mmụọ na mmadụ pụta mmụọ bụ agwọ mmiri nwanne mmadụ ka ilebadekwu ka gwa gị eziokwu asị m agwọ tụgbu ụmụnna gị niile ka m gwa gị ya taa bụ site n'ụbọchị taa gaba ehu m ụzọ dobe ihu ebe a ka ndobe ihu ebe a mgbochi ụzọ ị ga-anwa anwa meghee ọnụ kpọọ m aha ma ọ metụ agwọ mmiri ma ọ mmadụ ka nwanne nwoke aha mgbajie gị olu nna biko abata m onwe m hụrụ ahụ m dị m onwe dị ndị nwunye dị ma ndị nwa dị m ha onwe m hụrụ enye na onwe gị nsogbu di gị gara njem o jere maka ọdịmma ezinụlọ anyị nwanne nwoke ewu ga-abata obere mgbe oge ọ ya abata nsogbu adị mma ịmakazi
enweghị m chọrọ ka m gwa gị maka ndị Igbo na-atụ ilu so eshi ofe adakwaghị n'ọkụ ya gba ụka ihe mere n'owo ị ga-ewere masị di gị m wee gasị nwunye m nna ya gwa m ị letara m anya otu a m dị ya adịghị ka gị mere m ihe di m na-emere m abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ agba na itibọrịbọ bụ ọrịa isi ikote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote bụ na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ